Igbo ndị nwe m, ndị ọma m ji eme ọnụ, ekenekwa m ụnụ, na-asị nke onye chiri ya zerụsịa. Ọ ka bụkwa mụnwa Matthew Edochie, onye nke na-ewetara ụnụ ife omume nke Bịa Mụta Igbo. N'oge gara aga ka m kwuru maka ajụjụ nwanne anyị nwaanyị jụrụ na nwaanyị a na-afụ ọja n'ala Igbo. M wee kwe nkwa na nkụzi na-abịa n'ọdịnihu na m ga-akọwa na nwaanyị a na-afụ ọja n'ala Igbo, ka ọ bụ nsọ, ka ọ wụ arụ, ka ọ bụ ọdị eme na nwaanyị ya afụ ọja n'ala Igbo. Nke mbụ bụ na ọja bụ ihe eji ume were afụ. So ihe eji ike eme, Igbo na-ekwe nwaanyị a na-eme amaghị ihe a ya eme ya bụ ịmụ nwa. I nejere anya oge gboo, ị fụ na ihe niile eji ike eme na a na-ewezuga ebe nwaanyị nọ, a na-echekwa nwa nwaanyị ka akwa n'ala Igbo, na sọsọ ihe eji ike eme na-eri ahụ ụfụ nwaanyị na-eme n'ala Igbo bụ ịmụ nwa, nke Chukwu Okike kelee na otu a ka ọ ya adị m anya ọbụla. Mana ihe niile bụ ihe ike, dịka nwaanyị ịrị enu nkwụ, dịka nwaanyị ịrị enu, nwaanyị ịwa nkụ, ịtụfu ji n'ubi, abụọ nwaanyị ka ọ dịrị. Nwaanyị nwere ike ibu ede, mana olukwa ha na nke ịtụfu ji, ọlụ dịrị nwoke wee dịbazie gawa. Otu a ka ọ dịkwa n'ihe dịka ịfụ ọja. Ị makwa na eji ume were afụ ya, maka a sị na ume ka eji afụ ọkụ. Nwaanyị ada afụ ọja maka na ihe eji ike were eme. Mana ọ bụghịkwa nọ njọ, ọ bụghịkwa nọ arụ, ọ bụghịkwa nọ nsọ. So ebe ọ ga-abụrụ nsọ bụ maka na a sị na ọja bụ ike mmọnwụ. I nee anya, ị fụ na a na-afụrụ mmọnwụ ọja. Ya bụ na ebe ọ na a na-afụ ọja, mmọnwụ anọrọ ya. Sọsọ ebe a ka nwaanyị enweghị ikike ime ya. Mana nwaanyị sị na ọ chachiri ịfụ ọja na ume ya evuni ya, a na-akụ ihe dịka egwu, ikekwe ọ bụla egwu ụmụ nwaanyị, ọja ya adị ụtọ na ya. Nwaanyị nwere ike ịfụ ọja ma ọ bụrụ na ume ya ebunwu ya. Mana ọ bụrụ na ọja a bụ ọja a na-afụrụ mmọnwụ, nwaanyị agaghị emenwu ya. Ya bụ ihe o ji wee dị ka ọja abụ ihe sọsọ ụmụ nwoke na-eme n'ala Igbo bụ maka na ọja bụ ife eji ume were afụ. Abịago mee ya, ọ bụkwuo na ọja bụ ife a na-afụkarịrị mmọnwụ. Ị bịa fụ ebe ụmụ nwoke nọkọsịara a na-eme ihe dị ihe mmọnwụ na-afụ ọja, ị nụkwa ha ụda ọja, ihe izizi ga-agba gị n'uche bụ mmọnwụ, maka na ọ na-eme ata acham uche nwata agba na ọsụkwụ onye kpọọ ya bụ ị nụkwa ha ụda ọja, mmọnwụ agba gị n'uche. Oge anyị toro bụ ị nụkwa ha ụda ọja, ị gbapụ ọsọ na-agba, maka na mmọnwụ nwere ike osoro ya. Ọ nya ka o ji wee dịzie ka ewezugara nwaanyị na-agụ n'ihe gbasara ịfụ ọja. Mana ọ bụghị alụ, mana ọ bụghị nsọ. So ebe o ji ya bụrụ nsọ bụ ọ bụrụ na mmanwụ anọrọ ya, ọ bụrụ na ọja a na-ekwu okwu ya bụ mmọnwụ ka a na-afụrụ ya, ị ma na nwaanyị ya abịa nso. Ya bụ ọ gwụsịa bụ nkọwa m nwere ike inye m maka ya. O nwee ihe gbagwojuru gị anya, ị bịa ijee na ngalaba okwu, itinye ajụjụ gị ma ọ bụ tinye ntụziaka gị. Ị nwere ike itinye etinye. Anyị bịa na nkụzi na-abịanụ, anyị asị na onye dị otu a, onye dị otu a nyere anyị ntụziaka na otu a ka ihe a kwesịrị ike ịdị, anyị si otu a mebi ya. Ya bụ ọ gwụsịa ka ọ ha n'ọnụ. Biko nụ, gbakwanụ mbọ ka unu na-esonye anyị n'ebe a bụ Bịa Mụta Igbo, ka anyị na-akụziri onwe anyị omenala Igbo ma na-agbaziri onwe anyị n'ihe gbasara omenala Igbo. Ya bụ tụsaalụ m nkụzi nke anụnwa, ma gbaa mbọ binyere m aka n'akara ịfụnanya, tinye okwu na ngalaba okwu, ma cheburukwa n'ihe nkụzi ndị na-abịa n'ọdịnihu, maka na ife anyị akụzi akụzi ka bụ aja. Ya bụ daalụ hinne. Ọ ka bụkwa mụnwa, Matthew Edochie. Ngwa, ka emesịa.